Igbo ndị ọma na-ekiri anyị ekene ọnụ anyị na-asụ nụ daalụ nụ anyị abịakwa ka anyị si abịa ama m na gịnị ama m na ife na-aga ọfụma ngwanụ ife na-agakwala anyị nwa n'onwe anyị ọfụma anyị ekene nri na anyị na-asụ nụ daalụ na n'olu ya bụ Val Chigozie Chukwuemeka Akụnaobi Ogbuefi nna ya lugo anyị na-asụ nụ ndewo nụ enwere onye anyị na ya na ndị anyị na ya nọ ebe anụwa ndị afọ anyị na ya nọ anyị ga-eme gịnị anyị ga-ewepụta fa ka ebe gịnị ka fa kọwaa ebe fa si kọwa onwe fa bụ na mmadụ ka m si eme na ọ bụrụ mụ na-eji ọnụ m akọwa onye ọbụla mụ na ya nọ na-eji ọnụ akọwa ekene m nna sụnụ ndewonụ daalụnụ nwanne anyị nwoke biko ka ịkọwatalụ ndị Igbo onye bụ na afa anyị Igbo ekene m ụnụ afa m bụ Maazị King Eze Ọnụigbo onye na-achịkọta okwu na Good Shepherd Movement nchịkọta enwe nzisara ndị Igbo akwụkwọ nwa afọ Oraifite daụnụ ndewo anyị ekenegịrị nne na onye nwa bụ onye gịnị onye na-agbasa ozi ya bụ emesi ife niile a na-eme achịkọta ya nwa na onwe ewepụla ya ọra so nọ n'ụlọ ife ọma nke ha na-eme ekene m nụrụ nne ndewo nwanne anyị nwanyị biko ka ịkọwatalụ ndị Igbo onye bụ n'afa gị. Ndewo. My name is Koskip Tom James, a member of Good Shepherd Movement. I'm from Cross River State. Ona anugoni nọọsụ n'afọ ya bụ God gift ya bụ gịnị onyinye Chukwu n'ife ọ bụ God gift Tom Jones n'ife ọ bụ si n'afọ ya bụ amara mma mgbatakwali ọfụma n'ife ọ si n'afọ ya bụ na gịnị melụ na ya si Cross River State ya bụ ibibio nke anyị ekene m ụnụ wee na-asị ya daalụ otu o si wee bịakwute anyị wee si na mba na a ga-eme gịnị ya ga-abịa n'oge nke Igbo amaka nwanne anyị nwoke biko ka ịkọwatalụ ndị Igbo onye bụ na ebe isi ekene m gị. Ekele m gị nwanne m. Ndewo. Igbo mama nọ. Igbo afa m bụ Enyinna Amadụkwa. Abụ m nwa Ido Ekwenazụ na Eke Ahụ Ido. Abụ m onye otu na onye isi ndị Good Shepherd Movement na-agara Igbo ozi ya dịkwara na mma ndị Igbo. Anyị si gị ndewo na otu unu si wee bịa anyị ekene unu rinne wee na-asị unu daalụnụ maka gịnị maka otu isi unu si wee cheta Igbo amaka sị na unu ga-eme unu ga-abịa ka unu wee kọwaa ife unu chọrọ ime ife ọma na ọ bụrụ ife ọjọọ maka ọ bụrụ ife ọjọọ ya ma mbịa ife ọma unu chọrọ ime anyị wee sị mba na anyị ga-abịa ka anyị bịa soro wee gbasaa ya bụ ozi ka ndị Igbo n'ụlọ ife ọma nke anọ maka na enwebe ndị Igbo mere ụdị ihe nke mbụ mana unu asị mba na unu ga-eme ya ekene m unu wee sikwa unu kpọkọ ụmụnne anyị n'ebe ọbụla fa nọ fapụtaba ka anyị mebe gịnị ka abịa mee ya bụ ife mana ọ ya ị ga-anụ eme gịnị unu ga-akọwa ife afọ unu chọrọ ime onye isi aga m ebido n'aka gị ka ọ bụ na mbido n'aka onye ọgbasa ozi ọ dịkwana ka onye ọgbasa ozi ya akọwa ya bụ ife. Daalụ Ogbuefi nna ya lugo. Ndewo nna m. Na mgbe adịghị anya unu ya echeta na anyị bịa na Igbo amaka anụwa kọwaa ka anyị si wee chọọ ka anyị wee kwado ndị Haiti ahụ anyị sikwa nnọọ ndị nke anyị ka ha wụ so na kịta na ife anyị pụtakwa kịta ka anyị kpọkọọ Igbo ebe na ebe onye anọ na ka ụnụ pụta ụnụ mara ife ahụ na-eji wee kwado ndị Haiti ama na onwe ndị ya da-asị ka ife anyị ji wee chigide wee ruo kịta anọ mana mgbe ife melụ ha na idozibe ha ọ katịla aka so mgbe ọ na anyị ji wee bịa ọsọ enyemaka anyị emenwe ife anyị kwesịrị ime asị ndị Igbo anyị ọgwụ ka ọ ha n'ọrụ kịta anọ daalụ. Ndewo nwanne m anyị ekene maka ihe nke a okwu nke anyị kwuru na kara okwu ya dịka ihe ọ dara ụda nwanne anyị nwoke kedu ife ị nwere ike ikwu maka nke a? Igbo mmamanụ rienụ ṅụọnị zụọnị nna anyị rugo nna m ya dịkwara gị mma nwoke ka ị na-ekene na ọ ga-adịkwara gị ọnụ Igbo
onye ọgọzi anyị ya dịkwara gị mma. Nwanne anyị nwaanyị God gift, nwanne anyị nwaanyị onye Ibibio ya dịkwara gị mma. Igbo niile ya dịkwara unu mma o. Dịka anyị si gwa unu n'izu ole gara aga na anyị na-agbaghara ndị Haiti ọsọ enyemaka maka na awụghagburu anyị. Anyị makwa na ndị mba ọzọ ma ụmụ Eliza ma ndị Germany ma ndị Amerịka gbaghakwara ha ọsọ enyemaka, mana nke anyị ndị Igbo na-eme wọpụrụ iche maka na anyị mana ndị a ụmụnne anyị n'oge nke anyị ha nyere anyị aka, mana anyị awụghị ndị ga-eri hapụ ịkatani. Igbo wụ ndị mma. Ọ ihe anyị ji sị na anyị ga-abịakwa ọzọ kpọọ unu oku. Igbo anyị na-akpọ unu oku n'oge izu na-abịanụ wụ n'abalị 9 n'ọnwa 5 nke ọnwa 2020. Ka m kwukwe ya ọzọ, anyị na-akpọ Igbo niile ebe ọla anọ n'obodo Eliza ka ha bịa nyere anyị aka. Anyị jidere enyemaka anyị ga-eji nyere ndị Haiti aka. A na-enyere ha aka aha dịka ndị Igbo. Anyị mara ndị Igbo ụfọdụ ga-asị na ndị ya Amerịka enyere aka, na ndị ụmụ Eliza enyere aka, na ndị Germany enyere aka. Ee, ha enyere aka, mana anyị chọrọ ka ụmụnna anyị ndị Haiti mara na Igbo wụ Igbo, ọwụ Igbo Delta, Igbo Agwọ, Igbo Ikwere, Igbo Obi Igbo, Igbo Ọnịcha, Igbo Owere, Igbo Mbaise, Igbo niile nọ ni anyị ga-abịa za oku. Anyị ga-abịa za oku. Anyị ga-eji za oku owu. Ọ dịghị onye ma ihe ga-eme n'oge na-abịa abịa. Anyị amaghị ma ikuku ọ ga-eburu anyị. Anyị amaghị ma ala ọ ga-agbawa ya ahaba. Mana anyị ga-ajụ onwe anyị taa bụ ka anyị si bụrụ ndị Igbo. Ka ndị anyị nyegoro aka, ụmụnne anyị nọ na mba na ebe na-eti n'oge agha anyị nọ, anụmanụ na-achọ iri anyị. Ndị Haiti sọ ọ gaghị eme. Ụwa niile ajụ anyị, ndị Haiti sọ ọ gaghị eme. Ugbu a ọ dụrụ aha n'aka, ha na-ebe na-eti, ụwa na-enye aka. Igbo ele ebe anyị nọ. Biko na ụmụnne m, ọ ihe anyị ji na-akpọ oku a. Ndewo, ya dịkwa gịnwa n'oge mma. Anyị ekene ndị Igbo unu anụgo n'ife nwanne anyị nwoke na-ekwu. Maka na ihe anụnwa na ọsị gịnị n'oge elugo ga-eji wee gbakọta wee tinye ife onye ọbụla nwelụ ka anyị wee wegalụ ndị a gbatala ọsọ enyemaka n'oge oge ife dakwasara anyị. Fa gbatala ọsọ enyemaka n'oge nke a, n'oge ife dakwasakwa n'fa nwa nwofe na anyị ga-eme gị na anyị ga-enyekwa anụfa aka. Anyị kene m ụnụ.